Ultimate. Alumni Ikeke Jesus. Udoya Namoya Nwere. Udoke Nwere Kembe Nara Christ. Meridi Naba Raya. Meridi Nabi. Enwere Mezi Mary. Kembe Jesus Nachi. Meridi, Honoru Kamiri, Meridi Nabi, Atopu Nabo, Atopu Nabo, Hallelujah. All drummers. When the morning comes, when the season for the carnival, we won't take the story day. I will overcome. All of the sunny bits of by and by, when the morning comes, when the season for the carnival, we will tell the story. I will overcome. We will understand better by and by. Aguru mi igwe mmadụ gocheze mụrụ igwe mmadụ ọdịgonye kụrụ gị gote ọghọnụ. Ahụrụ m igwe mmadụ gocheze mụrụ ndị ya bolede. Oh, Germany. Ebi nani ya gezu enye ya gekele chinema. Thank you, Lord Jesus. Onyamani mema ebi nani ya gezu inye ya gekele chinema. Oh, Germany. Nani go, oh,
Wapara n'ime Jehova adịghị okwuta ya adịghị ekwesịga n'ọnọdụ ha ruo mgbe ebighị ebi okwuta ya otu aka Jehova ọgbara dị ya obibi ọtọ mere Sarakaya nobe, Abba Sarakaya nobe, Abba Sarakaya nobe, Onye chọrọ ya gbatara. Ịhụnanya juru na ndụ ya, na ndụ ya, na ndụ ya. Onye dike n'agha Shaddai ịbụ onye dike n'agha Jehova n'isi ịbụ onye dike n'agha Shaddai ịbụ onye dike n'agha ekele dịrị gị When the morning comes, when the saints of God are gathered, one day the story I will overcome. We will understand you better by and by. Everybody, thank you, Lord Jesus. When the morning comes, when the saints of God shall gather home, we will tell the story, how we will overcome. We will understand it better by and by. Oh, 2 minutes.